na-achị Anambra steeti Dr. Onyekachukwu Ibezim anatago akpọkuola ndị ụka na steeti a ka ha na-ekpe ekpere ma na-akwado ọchịchị Ọkammụta Chukwuma Soludo maka mmepe tọrọatọ na steeti a. Osote Govano kwuru okwu a na mmemme karo na nkuzi itoolu emere na St. Michael and All Angels Anglican Church, Ivite Aguleri Council, Anambra East. Onye nta aka n'obu gọọmenti Emmanuel Okonkwo ga-akọtọpụrụ gị akụkọ a. Steeti Dọkịta Ibezim onye kwupụtara njikere ọchịchị n'ugbu a nke Soludo dị idozi Anambra ma mee ka ọ kawanye mma bụ nnọọ onye kwuru na ọ dị nnọọ ezigbo mkpa na ndị ụka niile nọ na Anambra steeti nyere ọchịchị Ọkammụta Chukwuma Soludo nkwado otu o kwesịrị ma na-ekpere ya ekpere oge ọbụla iji wee nyere aka hụ na ebumnobi ọ nwere wee nye Anambra steeti bụrụ ihe ga-apụta ihe. Dọkịta Ibezim nọzi na ya bụ ihe mmemme kpọkue ụmụ ntorobịa ka abụ nnọọ ndị ga-etinye onwe ha na ya bụ ịmụ aka ọrụ gọọmenti steeti a wepụtara iji wee mee ka ndị ntorobịa nọ na steeti a nwee ihe a na-arụ ma na-enyekwazi ndị ọzọ ọrụ. N'okwuchukwu ya na mbụ, onye ozi si esi wee bịa na ya bụ ihe mmemme bụ Venerable Izuchukwu Obiekwe onye kwuru n'isiokwu gbadoro okwu ihe kachasị oke mkpa n'oge ugbu a bụ nnọọ onye rụtụrụ aka mkpa ọ dị na ndị ụwa gbaa gburugburu makụ Jizọs Kraịst nke ọ kọwara na ọ bụ ya ga-eweta udo tọrọ atọ n'ụwa n'ụbọchị taa, ebe ọ kwara alịlị otu tigbuo zọgbuo enweghị nchekwa ndụ na akụnụba nakwazi ihe ndị ọzọ si wee na-agbago n'ebe dị elu n'ụwa n'ụbọchị taa. Venerable Obiekwe toziri aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo maka mbọ dị iche iche ọ na-agba ịhụ na enwere nchekwa ndụ na akụnụba pụrụ iche na steeti a ma kpọkuo ya ka ọ gaa n'iru n'ime ihe dị otu a maka ọdịmma ndị nọ na Anambra. N'okwu ya, onye ji ọkwa Transition Committee Chairman nke Anambra East bụ Dọkịta Anselm Ọnụọra kenere nnọọ Chineke nna maka onyinye Jizọs Kraịst ma kpọkue ndị mmadụ ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike n'oge dịka ugbu a na-echeta ọmụmụ Jizọs Kraịst bụrụ ndị ga-amaka udo, ịhụnanya nakwazi inyere ndị mmadụ aka iji wee mee ka obodo dị mma. A nọrọ na ya bụ ihe mmemme wee nye osote aka na-achị steeti abụ Dọkịta Ibezim onyinye nkwanye ùgwù dịka osote aka na-achị steeti kachasị eru ndị mmadụ nso, nọkwazịa na ya bụ ihe mmemme kpere ya ekpere site n'aka Archbishop nke St. Michael and All Angels Anglican Church Ivite Aguleri, Venerable Emmanuel Ikechukwu site n'Ivite Aguleri nke dị n'okpuru kansụl Anambra East. Abụ m Emmanuel Okonkwo.